Ness-ana TV. Igbo names for boys and their meaning. Ikechukwu. Ikechukwu meaning God's strength or God's power, and the short form is Ike. Ifechidere. Ifechidere meaning what God has written, and the short form Ife. Ife. Ihe Chukwu dị ụtọ. Ihe Chukwu dị ụtọ meaning God's light is sweet, and the short form dị ụtọ. Zi ụwa na Chukwu nọ nso. Zi ụwa na Chukwu nọ nso meaning show the world that God is close, and the short form is Zino. Zi ụwa na Chukwu nọ nso. Ka esi dee ya. Ka esi dee ya meaning as it is written, and the short form Kesi. Ihe Chukwu or Ihe Chukwu. Ihe Chukwu meaning God's light, short form Ihe. Chikaima. Chikaima meaning it's God will know, short form Kaima. Chukwu Kaima. Ikenna. Ikenna meaning Father's strength, and the short form Ike. Sonachi ka obi m dị. Sonachi ka obi m dị meaning my heart lies in God alone, short form Sona. Sonachukwu ka obi m dị. Aramkachi. Aramkachi meaning I'm big like God, and the short form Kachi. Aramkachi. Ndewo ụmụ Igbo ibe m, ngwanụ ka ọ dị na mgbe ọzọ. Ness-ana